when I counted the house inside this paradise, it's more than 10 houses. But this is the main mighty villa. Look at it. The only way I'm seeing this kind of light is in Korean movie. So the richest money when I got that Chief Abraham Oti. The richest money when I got even I live now currently. Because you 100 billion pack here in America. Yes. That's your own business. Yes. Kaima. When you move America, woman I hope that to land here. Where Farusa Maria dies. Be a foam. You go in the rice. I put rice now. Okay, I become a rice. Go. You go into me. Because I 1 million. Hello guys, this is Creative Lord TV. We're live and direct in Umuchu, Agwata local government of Anambra State. Live and direct at mighty villa. Jagudi, Jawa. Because I don't want to explain who I'm talking about. No, I'm enough. This is Ikengu Muchu, Ikenga Agata, Oganyo Biedocha, Woke Kibia, Ogarana Yumubayaka. Man on about puta, if you are or they are care. Somebody honorable or puta or not dash a cabin and Yamadu biscuits. Only a catable every day. If only even a chiabo, what am I going to give the less privilege? What am I going to give other people? He is not talking about his own. Everybody no catable, but his villa. Okay, last time we told you that we are going to show you the mighty villa. Let's go in. Understand? Jesus Christ. It doesn't. If you dig before going to give me, this is the paradise. This is the reason why, like when we talk about Igbo people, we begin to people will not think that why it's not everywhere. Last time we were at Somoya, you saw what an Igbo man did as of 34 years ago. Today, this is mighty villa. At Umuchu, this is Igbo man house in his village. So when you hear Igbo man saying, I want to go to the village, I want to go to the village, this is the village he's talking about. Look at it. So that's why we always travel to village. Where is that? I had that Anambra. We always come home because of we have something in our village. I was a village. We don't even have village anymore. Yes, this is our village. Oh, yeah, no, our village. This is our village. Oh. Village you got it. Your village is this way. That's why we are different. We are extremely different. We are created different. So, but it's not our making. That God gave us. Understand? Chuku be fenye raya. That for more is a mentality. It's the similar no more true. Okay. It's the similar. Okay, nengisa. Kedi fan emeba makana but deka. I had confused. So I see them banana. I show them where ndị na-eme ife ha gwa ife na-emeba maka anyị nwa mara ọ dị maka mbụ wafọ ife na-emeba ka ọ na ife na-emeba. Ihe a na-eme today was hand over 20 building Ikenga no Mochu Chief Ibrahim Oti mighty no Mochu Ikenga ndagota one ndị mmadụ taa ka ọ tọrọ ha na ichi ha ki so be ka anyị nọ ime ihe palace ya so anyị chọrọ ichi ebe a were pụwa na o kwere shuttle bus a dị ebe a shuttle bus ka 10 ka ọ dị 10 but because of onye import ego ya ọ na-adị gba Nigeria na ya cost problem ọ bụrụ ego mụ na ya na-abụrụ ọkụ nya na bia so ya butegoro ebu a so onye nye the contract ibute moto tupu butegoro wee gwa ya na biko anyị nwere igwe ichi ọnwa n'echi dị 8 ya pụta so ọ chọrọ inye mmadụ 10 empowerment chief si na ya chọọ ịmakwa ma this year o kere 100 pieces of machine this year anyị nọ n'ime afọ this year Jesus Christ. Kekwa sewing machine 200. Kekwa grinding machine 200. Here's the light 1,200 for the farmer. This 2021. This year. Then this year, I'm only about 350 embossment. Grant. 350 to Muchu. We have grant. And when 1 million, when 500,000, when 100. So how will you go out? Why we go here? That's why government you could pre-education. There was an cow you want to wear a by next 2-3 years. You must face now. Eleway Kumutuba first. Kumutuba first. And for university level. So I on them. So in time, I will say about December. Tomorrow go at 10 last year in the month. Okay, 10 last year. So I completed 30 building. Okay, oh, where's the 20 this year? Yeah, we 30.
Kedu ife na-ewe iwe? Ihe na-ewe iwe ọsọ achọghị ihe ogbenye. Ọ ya iwe. Ọ sị na mmadụ kpata ego na paakị enweghị uru ọbara enweghị uru ọbara. So na ụtọ ego ịkpata nwere nyere ndị mmadụ aka na ihe chukwu ego ha nwoke iwere gaba eluigwe bikọta adịghị eri ego n'eluigwe. Enye na-eri eluigwe glory. So ihe ọ bụ ọwụwọ Mezaya Jesus, Black Jesus. Ọ ihe chief bụ ọ na black na-eme miracle. Iwe o mere ndị mmadụ twit miracle tata. Onye be mo. Ọgwa asọsọ ndị ọgwa ụlọ ọrụ ha o. Okay. Ọ nyere ha check 1 million. Ndị arụ ụlọ. Awụrụ gị ụlọ enye check 1 million. Ka iwe zụba were mete n'ụlọ ọrụ gị na. Because ọ bụrụ na arụ gị ụlọ enweghị ihe na-eme ụlọ nwere ike akachi ihe ga-eme. But arụ gị ụlọ enye check 1 million igwe je na-azụ ahịa. Wee mere mete n'ụlọ were enye gị nri. Because onye mara nwe ihe ha na-eme ụmụ kidnap ala. So all ụzọ ucha fight forward nke ya. So on a chocolate capture insecurity and emergency. Somebody in the right way na capture. Yes, that's your chief name. So all Black Jesus can that be. You know the miracle. Because when we get miracle, every man on ya didn't do. Oh yeah, what did you know 1 million every endo. Most of ya kita na na job of them. Yes. Onye bi na ụlọ atarimuni na nwa. You want to do flat. Fully share. Ma ifu ihe ade ba ihe aja na hono. Okay, but I be ihe nda ha ne. Kwa ka ga meta. Akwani ị gara ya me. Ogboje ga agbacha lata. If aba na ekwekwa na ememe. Aya ni ahụ magic yo. Ari ya agba contract, ọ na-eme contract. But onye ade me noise na. O dey afu na eme noise. Like him go ndị na-eme ugbola na sarim pia pia ọ na afu me ọ na-eme. Ibe ndị ọrụ ụlọ ọma ha onye ọwụ. Nye ọrụ nwe amara ndo ya. Ọma ha ndị ha anị ha ma ndo. Correct. Ndị lọrọ ọrụ enweghị m onye ọwụ. Adọtọghị m onye ọwụ. Ọ gaghị ebe ọha ebe ha dị. Adọtọkwa ya ma onye ọwụ. Aka oju esi na mmụọ bịa. Bịa je mepee ya. Odo onye nwa nọ ha Nigeria. Okay. Ọ sị ga ezuo ike na ọ na-achịta. Ọ kwesị izu ike. Ka o zuo ike. So ọ nọ Nigeria. Bọrọ ka o si na nje represent ya wute ụmụnne m amụ na ha sịrị. Nke a bụ injinia n'ụdị ụlọ. Ụlọ 20 building. Akwa ya kwakere last year. Ọmụ ihe ọ na-eme. Ya my senior brother. Okay. Ọ sị sana. Ndị abụ ndị Umuchukwu. Ama ndị Umuchu. Ndị akwa ndị anyị na-ahapụ aga mkọ ndị ọzọ gara bịa. So ya sara eje represent ya. Adị ha ji wepụta. Ha bụrụ na enye anyị ego. Ka ihe ọmụ na-eme anyị. Ọgwa ha ọmụ mgbe ọ kpọrọ na phone anyị hapụ ihe anyị na-eme. Bịaba. Gbagaraga. Because anyị habeghị nkene. Ihe a na-agụ na Bible Jesus mere miracle anyị na-ahịa n'anya na. I'm telling you. Nke a na-agụ na Bible na o mere na Jerusalem. N'Umuchu ka anyị na-ahụ. Jerusalem na achara. Achara Umuchu ka anyị na-ahụ. Agwata. Nke m gafedo ebe niile ka. Since Egypt ụwa anyị habeghị ụdị na. Nne ihe anụ dị na. Since Egypt ụwa. Ihe anụ dị na Egypt ụwa. So o menubeghị before. So ọ mere ọ na mmadụ ọ na-ere Bible kịta. Ihe ọ ga-awụ Chief Abraham verse 2:21. Onye o mere ndị mmadụ. Yeah, verse 1 plus 1+2. Ihe o mere ndị mmadụ. Ndị nwe ebe ha na-eme. So the richest money nwere na-agụta na Chief Abraham otu. Ọ ya the richest money nwere na-agụta even n'ala Igbo na currently. Because you 100 billion pack ya dị with na agụrụ in America. Yes. That's your own business. Nye ma onye nyere mmadụ ihe. Yes. Ka anyị ma. Onye metụrụ ụmụ ogbe ya anya mmiri ka anyị ma. Enwere nwa ụmụ na-abịa arụ ebe akwa na ebe akwa gwara. Onwe hope na ụtụ ụlọ na ndụ ya. Onwe farusa arụ Maria taa. Maria ties. Be foam. Nyekwe ndụ ya were ribe ni rice, ọ ga-ebute rice na. Ọ ga-ebikwa rice. Ọ ga-ebi ha rice. Ego. Bikwa indomie. Because ya 1 million. Ọ bụ na ya eme Bible edit. Ọ dị ka ya emekwa. Ọ ka na-ekwusi mee ya. Agwada ha eme mme ya. Maka na Abraham. MTC Ibrahim oti. Abraham nwee ebe o si bi ụwa. Ya nwee ebe o si bi ụwa. So kedu ife na-amụta na ife ya agwa ndị ọzọ nwere ego ka ya nwa. Mana fa na-agba ọsọ na Abraham mere m ndị m humble. Okay. Afọ juru m. Ọ bụ eziokwu na ji m ejibu m ego. Afọ juru m. O mere m ndị humble. Because the young man last time ọ batara ụlọ last November ọ batara ụlọ. Anyị na ya na ebe a. Na-akụ ya n'abalị. Ma the whole youth no Umuchu. I don't know na akwa nke abalị. Ọkpụchi gate ọ bụrụ na gate anyị n'oge. Ọ bụ Abraham bata ụlọ. Gate eme mkpọchi. So ife a na security no ma bata ụlọ maka na ya eme ka ọ dị hụ nne ya na-atụ ụjọ dị kidnapper. Na inye hụ nne ya ka enweghị ebe kidnapper gị. Enweghị ọbụla ebe akwa anyị gbu kidnapper n'aka. A na-agba igba anyị na-aga gbu ha gbuo n'aka. You to be happy with him. Everybody in this community is happy with him. When you never know, I don't Anambra achara wo the least village where poor people. Poor people no there. Because Ibrahim oti na ndị otu ya. Okay. Onye nwere ka e nwa ahịa ego na-eke ego nke agwa god nke hụrụ anya o. Yes. Ndị ọ na-eme anaghị ekwu na-ekwu ka akụ
we go play no the onye na onye buy lere na abacha na Onitsha na agụghị chari ọkọ nwe ihe ọ na-arụ ya kpọọ ya the 5 minutes eje chọọ ihe ọ na-eme ị gaghị anụ nka so o mere gị dị more humble mana ị gaghị amadị na ịwa ya sị gị o nwere ihe na-agwa sị na ihe mere na-ewu na ka ihe ụdị ego na-agba o nwere Phantom o nwere Luxurious o nwere Digard o nwere moto na-enwe enwe lere ụlọ ọrụ nke a one of them o nwere ihe ya sị nke ihe ọzọ ọ ga-eji ego eme n'ụwa na ya kpacha nke ọ ga-agba ekpọ ụmụ ya ga-akpọ nke ha so na akpa nke ọ ga-akpa ya hapụrụ ụmụ ya nke a ga-akpa ị na-akpa ego dịrị ụmụ gị ihe a mgbe a dọrọ ihe ka a ga-wee ji ụlọ oche were ọgọ wee je were eko ọ mgbe ebe akpata ga-ere ụlọ ọhụrụ mgbe ahụ were eko otu a ka ọ dị maka na ụmụ ya sef mecha ha chọkwa ka ha mekarịa nke ha ha gbaa mbọ nwe ha so ihe ọ na-eme na ego kpatara ego ọ na-azụ ya n'akwụkwọ were nke hụ na-enyere ndị ogbenye aka onye ọ na-adị happy onye agịta ndị ifụ na-ebe agịta fụ na ọjọọ wụ directors na ministers ha hapụ ihe a na-egbere na-abịa ọ bụrụ na enwe ihe o nyere ha o kama na ihe ọmụọ na-eme na-empushu anyị mgbe ọrụ ọsọ anyị anyị mere ihe ọgaranya obi edocha ịdịrị ike na-enwe ngọrị so kene ya ekene a amamihe ga-ekelezi otu nkelebere kenekwa ọzọ na nke a Black Jesus ihe na-akpụ ya ọ ga-adịrị ya mma n'otu n'ihi na abalị na akwụkwọ ọwụna ihe ọbụla o tiri ya ga na-aga onye ọnwụna chere echiche ọjọọ ga-ebuzu ga-agwụ ebe ọ na mmadụ bidoro n'ụwa chere Ibrahim otu echiche ọjọọ ụdị ala ga-eri ya ozugbo mụnwa chairman ndị obodo a so mụnwa bụ number one citizen of this community so ana m aga ọfọ as number one citizen oji ọfọ this community onye ọna na-ahụgịrị n'ụlọ nwa jite Abraham na echiche ọjọọ ga-akpọnwụ because o chereghị ihe ọjọọ ka ihe na-echikwa ihe ọjọọ ọzọ ogbenye ekpere ka ihe na-echikwa ihe ọjọọ ohiche ogbe anya mmiri ka ihe chere ihe ọjọọ onwe ihe o mere gị ibu na ọ na-ekwu ndị ọgaranya ọ na-emekwuru ndị ọgaranya marụta mgbe gbọkwara isi ma anyị nwere anyị chikwara mere ya esi gwa anyị gwara anyị chụkwara shọt ya wee nwere ụmụ ọkpọchakwa ụmụ nwere eti na gbere nkwa nwere so ogbe onye ọ na-eme onye ọbụla ogbe onye ọ dịghị emeri na aka ịkpata ka ya echi ọ na-eme darọ bisho isi ya na anya onye be anyị gebe kpọtara ego ya sị hayi thank God kpọya thank God hayi thank you Jesus nwere nwe ahụle aha bụ ndị mmadụ anyị ga-esi gị na ọwụla mmemme ndị Bible edit ti ihe ebe ahụ bụkọta ụrụ onye ha mee sent ọrụ onye oche mee sent so ihe ọ bụ sent Abraham oti life sent ka ọ bụ na nke anyị so obi dị m aṅụrị mgbe ihe na-ekwuta obi dị m aṅụrị ama Chineke gọzie ya gbanyekwuru mgbanye gọzie lọlọ ya ịma na nwoke na-eme ihe ọmụma enwe na-enyere ya aka nwunye ga na-ekele kịta Chineke gọzie m lọlọ ya ọjụga na-awara eze aha nwunye nwaanyị mara mma ọma obi dị ya oso di eme azụ nwa adịrị ya na mma bikọs ọ bụrụ na ya na di ya na-enwe okwu na-eme ihe a di ya ga ha na-emezi ya ma ọ na-ahụ ihe niile a bụta di ya na-eme ya na-enwe aṅụrị ọ ya di ya na-emekwe sa nna sị ọjụga na-awara eze ọ ga-adịrị gị na mma onye ọ na-arụrụ aka ọjọọ aka ga-akpọnwụ onye achịghị eche ọjọọ ga-anwụ ga-adịghị na mma n'ehihie n'abalị anọ n'ụtụ ihe aka ekpekwu na gị mere na-aghachikwa oke abịa ma afọ mụrụ dike ọ na wee ọdọkwa ebe a ana m ekelekwe ma nna ya na-ekele m ụmụnne mane bikọzi ọgwade famili ọ na-efuru ụdị ihe a dị ha nwee obiọma adịghị amụta ya amụta ọ na-echi na agbụrụ ọ nwere ike mmadụ ga agbụrụ ogbe ga ha mara ọgụcha ezigbote obi mana ha nwe obiọma dị ha n'ahụ so ana m ekele ihe ọnụ na mbara na ọ ga-adịrị ha na mma ogbe ya agaghị agụtabe ha ndị ọjọọ ga-akpọta ha ihu ha gara echiga ahụ ike ha chukwu ka abịa ma so when I counted the house inside this paradise is more than 10 houses, but this is the main mighty villa. So this building is more than beautiful. So when you look at it, you know that this is an edifice, mansion. It's more than mansion, it's a castle. Okay then, but the beauty of a building is not how the structure or whatever, but how it will stop the test of time. How long? Just like some building, they're still working on it, but it's already outdated. But this building is more than, I can think like you can get this kind of style in England, like a UK. That's why you can see this beauty. I want us to go around, you know, so that they will see this mansion, this castle, this presidential lodge.
So this is somebody village. This is somebody house in his village. Eba ka somebody be known like kanjebe village eba ka on and village ko kanjena God kanjera and jogosifa. Look trailer. I'm not maybe ruler there. And look at design. Trailer. If about is he perfect again? It's too beautiful. God, let's go around. Christmas. Let's just watch the act. They don't like. Look at this light. How big? There's also one pillar. If pillar can or countable because no land fit the phone. So this is the man I never know. I can up 20 house or mad. Look at Eba Kobi. Now village You want to go? Now I want us to go round. Can you go down now? So that came on if I know be about no and if all be about everlasting house. I tell you, upon the count about so long, I will be disappointed. After Chinese something, where or something. I never judge my God. If former was saying me, this is more than beautiful. This is more than a house. But, Chairman, where did you get this kind of style? Yes, this is the modern house. Eben na full abon London. Yes, Kaljerant. Hey, Chineke. The only place you can see this kind of thing is in Igbo land. Yes, in only Igbo people. Igbo people is only people who can build a house. And you'll be asking why, for which purpose. And let me tell you, it did not start from our own generation. Our father did it. Our grandfather did it. American water that kind of thing. This is our custom. So when you see such a mansion in a village, don't be saying, what is it for? It's a waste of money. Oga, every tribe have their way of living. And this is our way of living. If I in a mebo, Kedifin were no law. So there's a time like People's Club of Nigeria, before they make you a member, they will come to your house and see the kind of house you have in a village. Can you imagine? That's why like whenever we visit a People's Club member house, it will be different. You know what that kind of thing? So this is the backyard. So do you know that this backyard, look at the back of a house. You were thinking that it's even the front. Everywhere pillar. Okay. Then we are going to the left corner. So then this is the side of it. I want you to show them very well so that they will see this castle. This is more than a house. Wow, it's like this house is even underground though. Look at it. It's even underground. So, but believe me, we have to show this the inside. But the masquerade is not in. I believe like when he come back, we'll revisit here so that he will show us this the interior of this house. Our people need to see because mother keep ya. No. And now Ijirika Patego, no Chinemeze. So only Chimereze no Magieze. The only difference only the bona Egia Ruterona. Only focus on them. No, this is one side. So do you know that if you are looking at this house from this side, you think this is the front of the house. But this is not actually the front, like the entrance. Okay. Look at here is the side. I'm going to go back. I'm feeling it there. So, Kedife Odogo. But oh, yeah, Kejamulo Odogo. Oh, I tell you, 10 houses. Before there. Ofonero. Everything then if some people are praying to have this thing inside the room, but can you imagine? So Creative Lord TV always show the good things and they will promote our only feeling will be formed and by name. Because we are not like I had that feel for us no bro buy no bro in as much you are doing good. You name me fair. Because in this currently in Igbo land, let me tell you, I don't think anybody like any of his age is doing what he's doing. Do you know that we are about to go and open 20 houses single-handedly built and equipped to give to the vulnerable people? Okay, normally this is the main entrance. Look at the main entrance. I can tell you. So I can't enter. Look at the main entrance.
Here now is the main entrance. Jesus Christ. Hey! Jagodi, follow me. Follow me. I want these people to see what I'm saying. Look at it. The only way I'm seeing this kind of light is in Korean movie. Look at it. So I go see the interior very soon. Maka ma ebe na outside the to akeki me agesi we there. Outside the keba na rarora kezi maka inside. So what onye na-ekwu ebo the mighty ogarabeta ikenga umuchu ikenga agata ndo agata niile o mekata efe ekwekọtago na a ga-eme ya the whole agata ikenga ka ọ bụ. So ọ mmadụ bụ chi bịa maka Oliver Kokwe chiri egwu sị na ife eji akpa ego n'elu ụwa bụ maka izu ụmụ ogbenye. Ịghọtago? Ife eji akpa ego n'elu ụwa bụ maka izu ụmụ ogbenye. Onye nwa akpata nke ya zụbazi ụmụ ogbenye. So ego ya bụ maka ụmụ ogbenye. Kedu ife ọzọ m na-egosi gị na kedu ife ịchọ efu? Ọ maka moto na-ebesi ndị mmadụ, ka ọ maka ụlọ ọrụ ndị mmadụ, ka ọ maka rice ekegoro eke, ka ọ nka ka ga-eke, ka ego ọ na-enye scholarship. Ụmụ nwatakịrị nwaanyị gburu egwu ụnyaahụ anọ m n'iru m enye ya 500,000 cash with scholarship ife ọbụla ọ chọrọ without anybody push ya. No furu ife a wee nụ ya. Kedu ọgba ya na-eme ụdị ife? So if you watch and you think na o mekarị ya push gị ka imebe maka nwe ndị jide ego mana fa ya eme nwụrụ ya. That's it.